Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Ogbuefi Ezeana ugochitubelu na Oraifite, ma ọ bụ ịkpọ m Akajiugo. I'm an ancient high priest. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu. Isiokwu anyị ji wee bịa bụ Destiny Exchangers. Destiny Exchangers. How to avoid them. How to know them. Ihe ọ ga-abụ pay attention iwe amalụ. Nke mbụ njọ ka nkọwala gị na-enwelu destiny exchangers. They might hide under spiritualist. Whether money or hide under as a pastor, as a dibia, or as any other person, as a normal person. But onwelu something ị ga-eji wee ma ha. This message is as I was directed to say it. And this message nwere ndị oji maka ya wee na-ada. Ndị a ga-esi na ya wee tọ n'agbụ. Nke mbugoro bụ for your destiny to be exchanged is because n'Igbo ofeke. Maka na ndị Igbo tụrụ ilu si na onye kpọọ ọbịa kpọkọrọ agbata obi were gboro ahịa. All because na he appreciate ya, he cherish your gift, he protect ya with all sincerity, as if your life depends on it. Ọ bụrụ na mmadụ hapụ ihe o ji ama mma ya alụọ, ị ga-protect ihe iji dị ebube with all strength in you. Ọ bụrụ na ị hapụ ihe iji dị ebube ka mmadụ naraghị ya, ị ma na iwe furu efu. A ga-elenda ya earthly life useless. Man, they can't do anything without their permission. So today, I'm going to nkọwala gị ihe kwesịrị ịma and how to avoid it. Na-achịkwa ka nkọwala gị na destiny exchangers is real. And ịmarụ na destiny exchangers is real. Ihe a bụ spiritual robbers. Ịmarụ ka ị ga-esi wee protect ihe iji dị ebube with all your strength. And then ọzọ ị hapụ you lose God. Your destiny, some of you, your destiny has been exchanged because you lose God. Ihe ndị a bụ ihe a ga-eneba anya. So begin to tag people, you know. Onye ọbụla ịma ma ọ bụ n'ebu onye enwerozi ihe ị na-aghọta ma ọ bụ na o nwere nwanne gị enwerozi ihe ọ na-aghọta, tag the person. Tag etiwere ya aka oyibo nsugbe. Maka na ya bụ onye nwere ike ọ bụ na oso na ndị lose God gorono agba ha ọsọ ahịa na mmụọ, thereby making their life and their existence useless. So begin to tag now. Begin to share. Invite people to hear this message from the horse's mouth. This message, message in Adam Bedum. As it pleases Chukwu Okike ka message data. Before we dive into today's lecture, we are seeing the month of November. Our monthly rituals for the month is still ongoing. You can join us anywhere you are all over the world. This time, everybody na aja na-achụ na temple maọbụ na ọlụ mmụọ anyị na-alụ. N'isi ụtụtụ ejego dị na temple chụọ aja gọọ ọfọ kwubi okwu n'isi ndị sonyere anyị all over the world. The friends of the temple, children of the temple, members of Eze-Ana Restoration Evangelical Mission and Consecrated Group. Otu a ka anyị si eme every day. Ụbọchị ikpeazụ nke ọnwa anyị ga-eje na mmiri ekpe ile ọma n'aha mmadụ dum. Bịa na temple na altar chụọ aja to entities of powers, jee n'ebe nchụaja gbuo ebumesaraka. Otu a ka anyị si eme anyị malitere ime ihe a
ịchụ aja anyị n'igwe ihe dịka 4 years now. We have massive testimonies. Gịnị ka m na-ekwu maka ya? Ihe ndị a ka ị nwere ike ime. Ọ bụrụ na ị chọrọ isonyere anyị, ihe ị ga-emewu forward ya 3 prayer requests anyị ga-edebe n'altar, na-achụ aja na-ekwupi okwu n'afọ ganye na ọnwa agwụ. Ime token donation to the account number. Chat them na WhatsApp, agwa ngị other details we need from you in order to book you. Yes, ka bụ ihe kwesịrị ịma. WhatsApp number ị ga-eji nweta mbụ bụ 0805 78 37 672. I repeat, 0805 78 37 672. Yeah, WhatsApp number ị ga-eji nweta mbụ. Now, let's dive into today's lecture proper. Gịnị ka m na-ekwu maka ya bụ na-enwere destiny exchangers. Avoid them. And ihe nwere ike ime dịka gị bụ onye exchange goro ya destiny, he ga-eme ka iwe nwee ike recover ya back. Yes. And na-agwakwa gị na for your destiny to be exchanged is because you need very weak. Ndị Igbo na-atụ inu si na ejiro nwa adịbe eme mgbọrọgwụ. So ọ bụrụ na Chukwu okike bụ nna gị, ị kwụrụ n'ụkwụ gị na-abụ, egbe adị egbu mkpube, maka na ị solidified go your stand, your existence. Therefore, ọ bụrụ mmadụ niile ka eji achụ aja, ọ bụrụ destiny niile ka a na-anara. Enwere ndị bụ onyere ngụgba. Mma akọwado gị ihe ị ga-eme ka i wee bụrụ onyere ngụgba, ka mmadụ ghara iji gị wee mee epere ma ọ gbaa gị ọsọ ahịa. Gị nwanwe onye agbagoro ọsọ ahịa, mma agwa gị ihe ị nwere ike ime ma ọ bụrụ na ikwelụ, ka e wee nwee ike recover whatever that was stolen from you. And this can only be done ma ọ bụrụ na ikwelụ. Maka na ọtụtụ n'ime ụlọ amarịboro na-erigo ụlọ eri gbaa gị ọsọ ahịa. Down, ọ bụrụ na ị marọ na-agbago gị ọsọ ahịa, ọnya kpatara na ị nwere ike ị marọ na ebe mmiri si bido mawa gị, so ị ga-ama ebe ọ nọ kwụsị. Ihe bụ ịgba ọsọ ahịa bụ na ụdị dị iche iche. O nwere destiny hijackers. Yes, destiny exchangers, manipulators. Ha ga-manipulate n'ụdị dị iche iche, mma amarụ ọtụtụ atụ dị iche iche. Ya bụ ọ na-eme, and key how to know them, key will avoid ya. So na-agwa gị na ụdị ndị a ha nọ n'ebe dị iche iche, yiri awụrụ dị iche iche, mana ha wolves in sheep clothing. Ụfọdụ n'ime ha nwere ike ịbịa dịka ezigbo mmadụ. Ụfọdụ n'ime ha nwere ike ịbịa dịka na ha spiritualist or pastor, mana ha bụ evil men, agents of darkness. Avoid them. Ụfọdụ ụkwa ya brothers and sisters, and ha na-abịa n'ụdị dị iche iche. So ndị Igbo na-atụ n'osi na ọkụkọ na-akpa nri anya ufi akụkwana ya. O nwere ihe kwesịrị ịma. Amaara m ihe dị etu a because na o nwere ọtụtụ ihe mmụọ na-ereviriri m, and enwere ihe kpatara eji wee chọọ ka m kwuo okwu a taa. Se n'ụzọ dị etu a, na-enwere ndị bụ novice, ndị enwero nke ha ma, ndị erigoro eri, ndị a ga-atọ n'agbụ, ndị a ga-eri bread. Nwee ndị bụ ndị na ha nọ na at the verge of ịdaba n'ọnya. This message will sound as a warning to stop you from proceeding further. Mana malụ na destiny exchangers the real. Ha na-abịa n'ụdị dị iche iche, and this man is men of underworld, occultic men. Some of them are coming in disguise. You will not even know them. But we may get some sign here. Mana ihe kpatara ya eji erie gị bụ na this science na-ekwu, you pay attention and remember ka m gwara gị na ọ maka ihe na-ekworo n'ụkwụ gị na-abụ. Ha ga-abịa n'ụdị dị iche iche, but ha bụ destiny exchangers. And malụ na these people are evil men. Ha na-eme for many reasons.
ha na-eme ka ha wee were nke ị nwere wee add ya na nke ha na-enwe ka ha wee nwee ike nwee rank na the occult world. Yes, and ihe a na-agwa gị mere ọtụtụ ihe n'ọtụtụ obodo dị iche iche. So ihe na-achị ka pay attention bụ na ị nwere ogologo akpịrị, long throat, ọ ga-alapụta gị. Ndị a na-agwa gị ga-eji evil plan wee bịa. O nwere sign ị ga-eji ma nke mbụgodo bụ na ọ bụrụ na spirit of discernment dị n'ime gị na-arụ ọrụ, ọ ga na-agbala gị ama mgbe these evil men bịara. These evil men nwere ike iji ụdị dị iche iche bịa, mana mma amarụ atụ ụfọdụ ha ga-eji bịa, gwakwa gị ihe ga-eji ma ha. These evil men bịa, ọ bụrụ na iwu onye dị observance, ị na-anya n'aka ha, then ị ga-afụ na o nwere ụdị particular rings ị ga-afụ n'aka ha. Yes, e nwere unique those rings ya bụ ijegoro n'ebe a na-ele ahịa, a na-ere rings n'ime ahịa, you will not see it. Or specially customized rings. Yes, onwe ebe ha na-eme mmemme ma ọ nọ na-eje ebe dị anya, if you put those rings. So be observance n'ebe ya relatives, uncles, friends, this and that. No, you have ihe na-ekwu. These rings are not common. Yes, most of them were shadow silver. All, but pay attention. Physical sign ejima. Ndị ọzọ ihe eji wee ma ha bụ na these people are not real. Adị atụ egwu Chineke. These people imegide mmadụ na inwe obi akpọ na ịnara mmadụ okie, nwere ife ha ji akpọrọ. Yes, ndị ahụ nkwara ike ịnọ n'ụdị biznes dị iche iche. Yes, ndị ahụ nkwara ike ịsụ na ya na-eme Yahoo, mana ihe ọ na-eme Yahoo plus. Yahoo plus. Kedu ihe ụda plus? O nwere ihe ọ nọ n'ime ya. Maka ụnụ nwa nwere ogologo akpịrị, a ga-eji ogologo akpịrị wee lata gị. Maka na orimiri a na-eri ihe onye agwụrụ okwu ya anya. O nwere ihe ị ga-eji wee ma ha. Ndị a na-agwa gị ha enwere nsọ ya bụrụgoro na ọha idere asị na ọ bụ pastọ. Ọ ga na-edina nwunye mmadụ. Nwere nsọ ya bụ na ọha idere asị spiritualist. Ọ ga na-edina nwunye mmadụ, ọ dị asọ nsọ. By the fruit you shall know them. Ezigbo to a spiritualist, ihe ị ga-eji wee mara ya bụ nsọ. You will never take advantage of you, advantage of minor, or advantage of ignorant people. Maka na ọ na-asọ nsọ ana. And ọsọ na-eso nsọ a, nsọ na-ebuli mmadụ. You cannot mature spiritually but get spiritual power without adaghị asọ nsọ. So what you know, these people, some of them will be sleeping around with, some will select married women. Some will even select married and single. Some will select minor. Yes, those minor are under cardio of tender age, adolescents. Some will select, what they will be selecting is those small girls as virgins. How can they select? Ụfọdụ ga-select those married women. What they use to recharge is like married women. You go after married women. Ụfọdụ ga-go after pregnant women. I'm not going to say signs. So yeah, when if only I go on, I lost after pregnant women. Naba. Ụfọdụ ka ị ga-afụ, they lost after married women. They have platforms where they source those married women from. Yes. Then some will still have this urge for sick people and vulnerable people, like mad people,
sick people, the child normal. So we chop out all those, yes, it's not for nothing. For those to fulfill assignment, for those to fulfill this one or the other one. Natural rank. And so on and so forth. So pay attention. Ejina because of na onye a ga-enye gị ego. Malụ ihe kpatara o ji akpatakarị na pregnant women ka ọ na-achọ. Jugo nwe ga-ajụ ka ihe kpatara o ji abụ na married women ka ọ na-achọ. Nothing goes for nothing. Mana o nwere ike akpịrị ego so nwere ike ihe pay attention na ụmụ ihe ndị a ngosiri. And so on ụfọdụ ụmụazị. Ọ bụkwa sọ nwoke ụmụ nwaanyị dịkwa involve. There's an exchange asan na gwa. Ụfọdụ ụmụ nwaanyị nọkwa na ya nwere ike ọ bụrụ na ọ ndị lele lesbian. Ị mara na ihe ọ na-emedebe bụ na lesbian ka ọ bụ o ji recharge. Ọ nwere ike ọ dị married mana ọ bụrụ bisexual. Nke ọ bụ na ọ chọrọ iji wee lekwa ihe o jekwa onye lele na ọ bụrụ na nwaanyị. Etu aka ọ dịkwa nwoke. Ụfọdụ nwoke ndị dịkwa ya nwere ike nwekwa bisexual. Ọ nụrụ nwaanyị mana ọ na-akpọ ntu. Ọ bụghị anaghị ntu nke ya akpọbe. And ụfọdụ n'ime ha nwere spiritual eyes ha ji ama onye a ga-eriwu na onye agbagoro ọsọ ahịa na onye nwere ozi ihe ọ bụ. Let me tell you, some of you ndị mmadụ na-agagharị na kịta ụfọdụ nwere ike ime ozi nwa ụmụ agbọghọbịa. Ụfọdụ married women mana ha nwere ike ịtụzi ime again because exchange go ife ha ji dị ebube. Ụfọdụ nwere ike ịgacha ụdị ihe dị etu abata agba agha ọsọ ahịa tinye you sickness ọrịa ị ga na-arịa unless you be favored iso na ndị a ga-edi breach. If not, ọya aka ya ya gidotere ịkpa. Ụfọdụ ga-enwe ọya amaghị ihe a na-arịa amaghị ihe a na-agwụ mana ọ na-agwa gị na she's dying. Nwere ike ọ na-arịa one thing or the other ọrịa mmụọ maka na-eti gị ọya n'ahụ. O nwere so many ways ụfọdụ nwere ike ịgwa gị. Some of these evil men nwere ike ịgwa gị o hypnotize gị mago some of you when the person kwụ n'ụdị a chọọ iri gị. Ịghọtara ya? Ọkwụ n'ụdị a chọọ iri gị ọ mara gị ihe ọ ya eme gị. You notice na onye a na-awụ mgbọ na ọ chọrọ iri gị na o nwere particular ring ọ da-ada agba n'aka uche gị dị ya mana mgbe ụfọdụ na-erigo ụnụ. Ịghọtara ya? Erigo gị sometimes ị ma adịghị observance. Sometimes ị ma amasị ụdị etu esi wee mee gị na mother the signs are always there. Mana ndị a bụ destiny hijackers, scavengers. Avoid them. Ha na-abịa n'ụdị dị iche iche. Mana ihe na-achọ ịgwa gị na orimiri adịghị eri ụkwụ onye ọfụrụ ụkwụ ya anya. You must commit. Gị wee onye ọdịnala bụ just a seeker na-achọ ka ọnọdụ gị dị mma. Ị na-achọ bute ma ọ bụ na ị na-atụ ọrụ na ị na-achọ ka mgbada kwụọ ụgwọ. Ụfọdụ n'ime unu ga-eje banye n'ihe ihe apụtawo ọ dịrọkwa isi mpụta. That is the one sign ị ga-eji wee ma these evil people. You don't come out easily. It's not possible unless he has special privilege to some people. Ebanyego ka iwe kpata ego nke ụwa mana eji ebe a ọ bụrụ ajọ mmụọ ka a na-efe. Because you nwere ozi obi mmadụ wee gbasa mmadụ wickedness enwere ihe ọ bụrụ gị. Avoid it. O nwekwara ọtụtụ ndị bụ ndị nchụaja priest ma ọ bụ spiritualist nọ na this evil group.
They know how to igba hammer. The same thing is happening. And one of them have evil. Even if neighbor happened, bụrụ na ha bụ aka ji ọfụ alụsị obodo ha eje gbuo mmụọ were ajọ mmụọ a wee na-alụ ọrụ gbuo dibenu mmụọ nọ n'obodo. So malụ ụdị ndị gị na ha na-emekọ ihe, the signs are there. Ụfọdụ ndị ha bata ha na-enye gị ego mana ha gara eri nwa gị isi na ịma na isigo na mmadụ bụ. I can tell you now, some of these our young maidens, ndị bagoro n'ụdị ọnọdụ dị etu agbago ha ọsọ afịa ha nugoro dị ọ ga-adị very difficult unless na enwelu supernatural liberation for privileged few. Maka na onye mmụọ ga-emere ebere ka a ga-emere ebere. Ọtụtụ n'ime ha enwere ike ịtụzi ime again. Ọtụtụ n'ime ha nwere ike they are ready to spend money on you, mana ha anaghị agbago ọsọ ahịa. Ha napụgo gị ihe jide ebube. So they know the type of people you are looking. You love soft life. I understand that most women love soft life. Mana ana m achọkwa this desire, insatiable desire for soft life, anaghị ọtụtụ n'iyi. Some of you cannot even get married because of anapugogi hijidem. Only ọbụla bụ a real spiritually si bịagoro a contact with you ọnụọgị. Ọ bụrụ onye na-agba afa ma onye nwere ezigbo spiritually si na-aba aka ya, ọ ga-asị ya gbaba. Ụnụ agbụrụ na anọ na agbụrụ, anọ na the era ndị mmadụ ụfọdụ na-ajụ ese. And we got some level of consciousness. Some of them they have address they see. After they will chaff. They will chaff because they are not going to get there. Your glory has been taken away from you. And they will recognize why Chijoke is begging to say, "Bia, Chijoke will recall with spirituality scenario or more than address. Address and doing. Many of them will not even tell you. And then when you can buy it, they because know the type of people you are following. Don't be carried away with material things. Pay attention before you begin to date any man. Both man and woman alike. As we are speaking now, there were some women who are evil. Not one of these evil groups. The two of them were brotherhood, they were sisterhood. So, whenever you cross their honey pot in a group, I won't follow my and then working useless. All the candy could not work and the good one, some not working. Onwere ụfọdụ ụmụ nwaanyị nwere ike iwe oge ọbụla ịfụrụ ya nwaanyị ka ọ bụ mana oge ọbụla ọ dị addicted, ọ dị attracted to follow woman. Ọ bụrụ na anyị ya ụfọdụ nwere ike iwu ndị ọ chọrọ young virgins ka ọ chọrọ. Ọ dị na nwoke, ọ dị na nwaanyị. Ihe ọ na-achọ bụ to harvest their destiny. Cherish your existence. Cherish what God gave you with all your strength. Don't lose God. Don't lose God. Some of them will manipulate you, and when they harvest you, you will not even know. Because all giga know as if no one na toge. Hey, hypnotize gogi. Weri hatchel. Mane maro. Ụlọ nwere ike ọ na-eme ụla ka mmụọ gwa m kụzie nkụzi a nwere ndị a chọrọ ịzọpụta na ya. Ọ bụrụ na iji n'ezi obi gị gwa onwe gị eziokwu, ị nwere ike iso na these few individuals a ga-atọ n'agbụ. And malụ
na ndị a na-agwa gị, these people na-agwa gị nwere nke ọ ga-abụ ha ji iweta, maka na everyday obi is a boy, everyday bụ ụbọchị onye ori, mana otu ụbọchị nke onye nwe ụlọ. Gị bụ onye debere ahụ na ịbụ achara ugo, gị bụ onye dere na-ewe ọzọ pụrụ ịnye ego n'obodo nwa maka ego nke ụwa. Je ma ọ ga-eji onwe gị for life. You wee nọzie because na ị na-achọ promotion, na ị na-achọ nke maọbụ nke ọzọ, wee dara destiny ndị mmadụ na-ana n'iyi. Ị ga-atakwa afụfụ, mana malụ na one day bụ nke onye ori, ụbọchị niile bụ nke onye ori, otu ụbọchị bụ nke onye nwụrụ. One day je amụọ gị wee bụ na afọ ndị kwa atụrụ. Though most of them na-enwe dịsị anya ha ji afụ onye kwụ n'ọkụ. Ị bụrụ nwoke, weda ma ịbụ nwoke maọbụ nwaanyị, ma na-ekwu n'ọkụ, ụdị ndị afọ gị ga-erijetie gị because ha ma n'ihi emebiri ha ihe. Ọ bụrụ isi niile na-ebu ogiri, shade ebu ogiri bụ ogiri ogiji anju oyi olu. So some of them systematically avoid ya, ndị aghọtara onwe ha dị self-conscious. So ihe ị ga-eme bụ one, make sure na ị na-adị self-conscious of your existence. Na-eme ihe ị kwesịrị ime ka gị na mmụọ kwụrụ. Dedicate onwe gị to mmụọ gị na ha so. Ihe gụnyere uja chi gị, mmụọ dị be nne gị na mmụọ dị be nna gị, ka gị na ha kwụrụ. Maka na ọha ga-agbara gị ọgụ n'ụbọchị ọgụ, ụbọchị orejiel, ọha ga-akwụrụ n'ihu ọgụ si na this is our daughter, this is our son, in whom we are well pleased. Mana ọ bụrụ na ị bụrụ ofeke, ọkwa ofeke ka eji eme ihe a na-eme. Ị bụrụ ofeke, you are empty. You don't have protection. Gị ka a ga-eji wee eme mmanwụ. Ihe ọ bụ na mmadụ sịrị gị ka eme ihe, ka eje tinye gị na initiate nke ma ọ bụ initiate nke, jụọ ya maka whenever you want to go out, ọ dịkwa possible. Nke ọ bụ na a na-aba bụ na ịbasịa ya, ịpụ apụ abụrụ ụtọ ka ọfụwa na ọ dịrị izi, gbawakwa ka ụkwụ gị ha. Ihe a na-achọ ka amụ gị ejie gị at the point of no return. Yes. Appoint ya gị, and ndị a nwelu evil attention. Ị nwere ike na-aba a na-asị gị na ị ga-eje Lagos, na ị ga-eje Benin, na ị ga-eje Abuja, ma na ị ga-eje obodo nwa ije baa ya. Uche gị dịkwa ya. Uche gị dịkwa ya. We are living in a wicked world where ndị mmadụ nọ na-agwọ n'oyibi owe buo. Emesịa ya bụ initiate enwe nke chọọ otu ngide gị. As a member, gwa gị na a ga-enye gị total protection. Na ya enye total protection abụrụkwa mgbe ị gara na-ana ndị mmadụ destiny ha. I'm warning you, one day that monkey gets killed is because tree dey near tree. Monkey nwere scale is because tree dey near tree. Yes. Ọ bụrụ na monkey na one tree is in Oraifite, another tree is in Ogbuefi. Tell me how monkey will get scared. Monkey gets scared because tree dey nearby. It can be jumping from one tree, they show skills. To be warned. Mgbe ọbụla ị nọ na-achọ destiny ị ga-destroy, because ị na-destroy onye amụrụ mmọnwụ, onye akwụrụ n'ụkwụ ya na-abụ onye akwụrụ n'ọkụ. Iji amụọ onye kwụ n'ọkụ, ebu na afọ ndị kwa atụrụ. Imite ya Waterloo. Even if it got back to this year of the occult kingdom, you will be told that instead go beyond the boundaries. Mgbe ahụ ịchọba onye ga-enyere gị aka, nwere onye ga-enyere gị aka, ebulu gị wee ebulu gị afọ ndị kwa atụrụ. Ọtụtụ n'ime ụlọ, because of love for material things, love for money, ị na-abanye ihe igwe sịrị ịbanye.
ịbụ nwata nwaanyị ejiri because of material things na-enweta gị. Ịbụ nwata nwoke na-etonite etonite those ndị mama ji ejiri because of na inwe loss, inwe weak point with ebe material things dị, ewere ewe nweta gị over. Whenever you are dangling with this kind of people, ifu na ị na-anụ onwe gị n'iyi. Be careful the type of people you are mingling with. Whenever these people are making demands for what you know that is abnormal, shine your eyes. And before you can have anything to do with anybody intimately, take your time, pray over it, search over it, pay attention, use common sense to know the type of life this person is living. Whether this person is somebody that have fear of Chukwu putting me in. But he talks anyhow, he behaves anyhow. Some of them will even boast, and the rest of them run as much as your leg can carry you. On our own boat for the egosimo to the egosimo, etu esi wee na ọtụtụ ndị mmadụ n'iyi ọ na-ewute m, because some of these people are damage go their existence, are damage go their life. So whatever anybody is in there, they help you, and is helping you with the condition to sleep with you, that person might be destiny harvesters. So be very careful. And non that can etonite adolescence enwebere ego ka eji ego enweta. Nwere ike ife a rich man mana he lost after he lost after another man, and another man ọ ga-achụgba those young people that their destiny is still intact. However, they never discover their true self. So ndị dị etu a ga-adị vulnerable because obere ego ahụ enye ha na obere nkwa ahụ ekwe ha, they lose guide. Etu ọ dị na nwoke ka ọ dịkwa na nwaanyị. Ọ nkwado gị ụfọdụ ifu mama ji asị ya mama, ị bụrụ nwatakịrị ka na-etonite ife iluo na mama emeki gị, ịchụkwara etu o si meki ya, ịchụkwara ihe ọ na-alụ na mama emeki gị, gị nwa na onwe gị achọzie ka onye gị esi cut soap for me. Ihe wee cut soap, ihe cut zero soap ahụ ọ bụrụgo slant ọkwa eziokwu. Dan o nwere ike mgbe ahazi obido na-enye gị ụmụ obere ego in order to lure you to destroy your destiny, because someone in a great destiny. And I can tell you, when they took away whatever that is responsible in your life, in your destiny, they abandon you. Some of these people are not willing to make, most of them will not even marry you. Because you should be high in the culture of another high will throw up to the street. To be mindful before you have anything very close to do with anybody. Make sure you ask your spirit, have spirit of discernment, consult more, always go spiritual. Go spiritual. It's only spiritual will protect you from this wicked world. We are living in a wicked world. We are survival of the fittest. I watch on now we be go web also ego na Malaysia, also ego na UK. Mano safia agba. Shine your eyes. Ka kwuseba. Ojiakwa amwaru mara onwe. Mana ọ bụrụ na efutago onwe wuru ụdị ọnọdụ a na-agbago ọsọ ahịa, come to my inbox, I will help you. I am man ọ bụrụ na chi gị na mmụọ nsọ gị chọrọ ikeso na ndị a ga-atọ n'agbụ, a ga-atọ gị n'agbụ. Mana ọ bụrụzie na iso na ndị ọnọdụ ha dịgoro n'ome kwatara ise, then ihe igbutere n'ọja gị na-emi n'ọnụ gị. Nọmba ị ga-eji nweta m bụ 08057837672. I repeat, 08057837672. Let us pray. Ekwem na Chineke, ekwere m na ọ dịghị ihe siri m ike, ka Chineke na-apụghị isi m ụzọ m ga-esi lụwuo ya,
n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu pụrụ ime ihe be with you all. May you be protected. May you be blessed now and forevermore. Ya gazie. God